Le Ebuka bi nwanne anyị ọtụtụ ndị blọga wu ndị Igbo taa ka na-adọ ya vam ọ dịghị ka ga-ewepụta onwe m mee ekpere 100 days sometimes 200 days ndị ọzọ na-ehi ụra ma mụrụ anya a woman of God ibe m hụ m yesterday ọ kọrọ m ọnụ ọ kọrọ m na m dị ka lekpa shandi ya achịwa m the thing wutere m ma ala ụlọ eriri m 5 plates of food okwe m richa mkpụrụ nke a 5 spoon mkpụrụ nke a 5 spoon agara m agọ anya jubuwa m ọ bụ m kwuo ya Baịbụl m ji agọzi ọma lee ya m kwuo ya Baịbụl ma ga-efu ahụrụ m heaven ụmụ Igbo jiri ego ha rụọ na agọ ịga na Ablado ụmụ Igbo azụchara ala niile dị na Ablado werezie aja na-ekpo na mmiri ka mmiri taa ka ha nwee ụlọ mana ọtụtụ ha enweghị ụlọ ebe ha na-ehi ha lọta na Igbo ha na-ehi na hotel abịara m June, July, October Otaka Nagari the whole Lagos warning them that God said Igbo people should take all their important things and take it to their homes that is not Lagos State. That I told them that their houses are going to be demolished, their businesses are going to be destroyed. They said I came to beg them for money. Some of them say I came to prove that I am powerful more than other prophets in Lagos. Trade fair market demolished, your houses demolished, your shops demolished. Who will speak? Nobody will speak. Igbo people are like when Israelites was in the land of Egypt as a slave. I am seeing a very serious riot in Abia State. Umuahia and Aba. That riot, a lot of people that have God will bring it out. They will even burn government house, Umuahia. Many of you are calling me that a piece, air peace aeroplane. Some of them are disappointing. Last month, I told you that God said He will make so many aeroplanes to have problem. That He will even make some of them to catch fire. Ihunanya baroso na libo. Kangwa gihe churioso. Irotu na nkewa akpomasi maramara niru churioso. Nwanne mụ na ya sachu mmụọ si na mụ yiri mmụọ. Ebe nwere ọkwa ọ bụ ya kachasị. Ndewonu ụmụ Igbo. Unu chetara ụmụ Igbo nọ na obodo Yoruba. Unu chetara ọnwa gara aga akpọrọ ọnwa June na ọnwa July na ọnwa Ọgọst. Mgbe m bịara Lagos, ahụ m tara adị adị. Mgbe m na-abịa, aṅụ kpụọ m n'isi na ebe ụgbọelu na-akwụsị ndị mmadụ na Lagos. Ndị na-agba moto kabu-kabu na-ebu ndị mmadụ aba n'ime Lagos. Ụjọ na-atụcha ha iburu m. Ofu onye ha bịa sị m na ọkwa nwa onye ozi Chineke masị ya ya sị m na ọ hụrụ ihe dị iche ebe m nọ. Nọ ya mere ndị arụrụ ala na ndị omekome kpọrọ onwe ha ndị ozi jiri zipụrụ m aṅụ. Na ebe aṅụ a na-agba m pụtara na m ga-ata ezigbo ahụhụ n'ije ahụ m bịara, mana na m ga-ala na ihe m ji bịa na ọ ga-awa ọkụ. Ebe niile Igbo na-ere ahịa na mba nke Yoruba, ebe dịka Trade Fair, Ladikpo, Alaba, Under Bridge, ọtụtụ ebe dị iche iche ma Computer Village, agazuchara m ya. Gịnị ka m gara ịgwa ha? Na Chineke sịrị na onye ọbụla buru ihe ya dị oke mkpa bụ onye Igbo buga na obodo ebe oshi, na ọ gaghị eru ọnwa 9 ọnwa 9 na ihe a ga-ahụ na mba Lagos ga-eju ha anya. Onye ọbụla sị na m shi obodo Igbo bịa ka ha nyetụ m ego. Ọtụtụ ndị agụrụ guzoro n'iru m sị na ọwa agụrụ dum bịa. Ndị m onye mbụ sị ha na onwe agụrụ dum bịa. A chọrọ ịlụcha ọgụ na Ladikpo market. Ma na-eti si Chineke sị na ezigbote ihe ụmụ Igbo ga-efunara ha na mba Yoruba, na ha buru ihe ha bara uru bulagodi n'obodo ha, na asị ha lọta na ihe ga-eme ha agba ọsọ lọta na-abịa, maka na arịwa ha lọta ya dịka o nwere ihe ọzọ.
onye ọbụla si na anya adịghị m mma. Ị gara mba ofesi, ị ga karịa ndị obodo ahụ. Mgbe ị karịrị ndị obodo ahụ, ị naghị eruzi ụlọ gị. Ịhụ nwanne gị n'obodo mba, ire ya. Iche na ndị obodo ahụ egwu agaghị atụ ha n'ofu ụbọchị na ị ga-erekwa ha ma nara ha obodo ha. Ọtụtụ ndị nwere ego bụ ụmụ Igbo nọ na Lagos, ma ndị bụ ndị ozi, ndị pastọ nọ na Lagos, onye ọbụla na-eme ọnụ wa na-ekwu ihe dị ya mma. Ị mara ihe bụ na mmadụ wepụtara 100 days mee ekpere Chineke si ka o mee gbasara obodo ya wụ Igbo na mkpagbu a na-akpagbu ha, na ọ dịghị ya mma. Chineke sị na m chọrọ gị gawa mba Lagos, na ya enyego m assignment ebe ahụ, na m hụ onwe m ebe ahụ n'ebe m nọrọ 2 years or 3 years or 1 year, na m ajụrụ ya ajụjụ, na m mee ihe o kwuru, na m chiwe onye ọbụla warning, na m dọwa onye ọbụla aka na ntị. A lot of people wụ ndị Igbo, ha niile buwe m agha. Onye a na-akọ m, pastọ nke akọrọ m otu m shiwuru onye ọgba nje, ya nwa wuru ezigbo ya, emechakwa ya nwa nwuwe ezigbo ya. Chineke ha fụkwa ya nwa wee ezigbo ya, werekwa m nwa wụ ọgba nje na-arụ ọrụ. Ọtụtụ apụta ha si ha wụ prophet, ha hụrụ ụzọ karịa m. Ị na-ahụ ụzọ karịa m, ana m eme competition with you. Igbo anyị ma ihe, anyị na-ama ihe naanị ebe ụmụnne anyị nọ. Anyị chinyere ụmụnne anyị aka, anyị akpụwa bren na-enwe uru ọ ga-abara anyị. Anyị hụ ụmụaka Yoruba, ụmụaka Awụsa, anyị aba aka ha. Ofu onye Awụsa mepe ekpere, anyị nwa gaga rụrụ ya ụlọ elu, chie ya ego. Lee Ebuka Obi nwanne anyị, ọtụtụ ndị blọga wụ ndị Igbo taa ka na-adọ ya vam. Lee Lazarus Moko, taa ka ebu ya agha. Ọtụtụ ndị Igbo na-ekpe ekpere, na-ahụ anya miracle na-eme. Ọwa anyị nwawu ndị Igbo jiri ọnụ anyị na-egbuchi ha, na-achụgharị ha. Ha gbara ha ga Lagos gaga rụọ empire. Agara m agụọ anya jụbụwa m, ọ bụ m kwuo ya Baịbụl m ji agọzi ọma. Lee ya, m kwuo ya Baịbụl m ga-efu. Agara m agụọ anya jụbụwe m, ọ chọrọ ibugbu m ebugbu. Ama m ugboro ole m chọrọ ịda. Maka gịnị? Ahụrụ m heaven ụmụ Igbo jiri ego ha rụọ na agụọ. Ị ga na Ablado, ụmụ Igbo azụchara ala niile dị na Ablado, werezie aja na-ekpo na mmiri ka mmiri taa ka ha nwee ụlọ. Mana ọtụtụ ha enwedị ụlọ ebe ha na-ehi. Ha lọta na Igbo, ha na-ehi na họtel. Ọtụtụ ha na-aga zọwa ụlọ mpa ha kara nka nwụrụ anwụ, ha ga-azọchụwa ya ndị nọ ebe ahụ. My dear, Nmagha is a messenger. I don't discriminate. If God give me message to give my people, I give them. Just 3 weeks, 2 months ago, ka Chineke gwara m that I should tell Imo State na ọgụ ga-abịakwa ọzọ. Orudi 1 week ọgụ bidokwa ọzọ. Ugbu a na ha na-agba katakata. Onwe gị na-akwụ m. Naanị the only people na dash m ego ndị Imo State. Ọ ka wụ naanị once ka ndị arịba anyị tụrụ m ihe. Ara agba mama m na ha na-emechachi ihe. Ndị ọzọ na-enyekwara m aka na-provide for me wụ ndị ala anyị. Ọ ka wụ ọhụrụ ka ndị Anambra dashitụrụ m ihe. Ani ndị Anambra mmadụ 3 dashiri m ihe. Ha si na m chọọ ka ha na-adashi m na-aga, na m ga-edowe Baịbụl ga-awụrụ eze nwaanyị. Masị ha na ama m na amụrụ m ka eze nwaanyị, mana my father ji m tụọ aja na chọọchị. Chineke si na m sochie ya ike, na ọ ga-ekwe ihe na-eme m. Mesochie Chineke ike. Ndị Anambra ahụ ha kwụsị ịdashi m ihe, si na ha ga-enyezi m ihe ọzọ ebe m na-achọ ime ihe ha gwara m. The only people na-adashi m ihe wewe ndị Imo steeti. Ọtụtụ apụtala n'Imo steeti katọm. Yet Imo steeti ka na-enyetụkwa m ihe, because ha ma na ozi m bịara zie ha gbasara obodo ha, ha niile agbaala. Na onwe achị m tụrụ, abịakwara m itinyere ha ọgba aghara, abịa m ibikọta ụmụ Igbo isi. Rather, Chineke kpọpụtara m ka m nyere ụmụ Igbo aka. So ụmụ Chineke, ị hụrụ ihe na-agba na Lagos, otu akọgbara na Togo. Chineke nyere m emergency message na nga na Togo gwa ha na onye ọbụla nọ na Togo ụmụ Igbo ya were ihe ya bara uru, ya wela ya n'obodo ya, gaa mee ya ka ọ dị safe. Mana asị isi adịrọ m mma. Ọ dịghị ka m ga-ewepụta onwe m mee ekpere 100 days, sometimes 200 days. Ndị ọzọ na-ehi ụra ma mụrụ anya. A woman of God ibe m hụ m yesterday. Ọ kọrọ m ọnụ, ọ kọrọ m na m dị ka lekpashandi, na m adịdị ka Chineke ọ na-anọnyere m, na m dị too simple. Ya achịwa m. The thing wutere m, mana due to ọ na-eme ekpere, ọ na-eme otu m si eme. O wutere m, ma ala ụlọ. Eriri m 5 plates of food. Okwe m richa. Mkpụrụ nke a 5 spoon, mkpụrụ nke a 5 spoon, mkpụrụ nke a 5 spoon. Si Chineke awụnụ m onye nri, isi m ejila nri bute ụzọ. Ịhụla n'ọnụ onye a kọrọ m, nyere m aka.
Abiaramu, June, July, August. This is May, September. This is October. Otaka Nagari, the whole Lagos, warning them that God said Igbo people should take all their important things and take it to their homes, or they will take it to another state that is not Lagos state, that they are going to face problem. That I told them that their houses are going to be demolished, their businesses are going to be destroyed. They said I came to beg them for money. Some of them say I came to prove that I am powerful more than other prophets in Lagos. Some of them started asking me where I live. Some of them even came as young men. There were more than 5. They came to where I was living in Lagos, insulting me. I did not talk to them because they are empty. And they are my people. I don't want to talk so that it will not hurt any of them. You see what is going on now? You see what is going on in Lagos? Trade fair market, demolish. Your houses, demolish. Your shops, demolish. All your valuable. The people that are very important, that knows what it is, have taken them. Some of them carry the money you leave in your showcase. Who will speak? Nobody will speak. Igbo people are like when Israelites was in the land of Egypt as a slave. They lock Nnamdi up, put him in prison. Don't you know, as Nnamdi is in prison, all the Igbos are in prison. Many of you, you will be buying favor from people that hate you. I did not say hate them back, but you need to be careful. You need to be very careful. Some of you in your villages, even me, I don't have money to build a house in the village yet. But God, if he talks to me, it will not make me not to speak out. Go and check what is going on. See how you are being treated like animals in Lagos. You have no say. You have no say. Any of your brother that you see that is doing well, you will start attacking them. You are even telling me, if you see me preaching, many millionaires in Igbo land, they will come in their office and say I should stop remembering Nnamdi Kanu, that he got what he wants, that he deserves what he got. I will be like, brother, are you serious? What if you are in his position? They will say, God forbid, I cannot be in his position. I always tell them, you will lose everything in Lagos, because God have told me to come and warn you. Take all your belongings that are important back to your place. I did not say you should not do your business. And God say, unless OT in Abia State. God say you are doing well, but don't be surprised if you lose that seat, because you want to do the right thing. And remember, when you are doing the right thing, God say the evil people are going hungry because you are doing the right thing. And because they are going hungry, there is a great charges they are going to give you. They will use it against you in Abia State. And they might even remove you from the seat. And the only thing that will make it not to happen is the youth of Abia State. The youth and the elders of Abia State. They are the one that God will use and speak on your behalf. Unless OT. I am a nobody. When God said I should talk about Nwike in 2014, everybody was kabashing on me, telling me, Nmagha, it will not happen. Nwike will never be a governor. I told them, Nwike will be a governor. He will climb. They will seize his results. Where I was lodging, when I was giving the River State people message, was Safari Hotel, Rumokoro. I told all the people that sell on the main road at Rumokoro, go and look for shop, because you will be chased out. Your shops will be demolished. And Nwike will make River State beautiful. But he will become the Lord of Lords when the time comes. They call me names. Is it not happening? I'm a nobody. A lot of people came. They said I should collect this and collect that so that Nwike will not be governor. I told them I don't collect bribe, but I will pray. The will of God will be done. I am seeing a very serious riot in Abia State. Umuahia and Aba. That riot. A lot of people that have God will bring it out. They will even burn government house. Umuahia. But I pray for God to protect the innocent.
Igbo people in Lagos, you have not seen anything. You have not seen anything. You are yet to see. I am a nobody. I was born in a very, very, very poorest home. Because Jesus did not come from rich home. Any mighty messenger doesn't come from a rich home. They come from a home that is under threat. So I came out from a home that is under threat. I only speak when God asks me to. Share this broadcast. Many of you say, Nmagha, you talk too much. I talk only when God asks me to. I don't do counseling online. My dear, I love every tribe. But when God asks me to speak, I speak it the way it is. Many of you are calling me that a piece, airpiece aeroplane. Some of them are disappointing. Last month, I told you that God said He will make so many aeroplanes to have problem. That He will even make some of them to catch fire. But He will not allow the one that His children are inside to catch fire. That He will make so many luxurious to catch fire. My dear, let me tell you, God can never lie. If you like, call me names. The names you call me, it doesn't matter. The Bible says in the book of Matthew that people were speaking well of false prophets at the olden days. So anybody that is not false prophet, many will rise against the person and some will support the person. That is what qualifies the person to be real. Because when everybody is praising you, you need to go for deliverance. Abia State, get ready. Soap is about to enter your eyes while you are still in the river. Soap is about to enter your eyes while you are still in the river. Abia State. And God say, unless Oti, you are born to rule. Do not worry yourself. You will be one of the highest important men in your country and state. Believe it or throw it away. That is by the way.